Yeah, in a chassis out to go down. Obi Zulu, KJ, Next 24, Prince Tony, Chuka for one Vivian Peter, if you know about on the man Joma, Abaya, Abia, Dijama Janet Javama Paul, there's one mercy of four, who can give your card for Angel's Heart, Don Wolo, Sonex Harrison, no Wizard. China is one Mark Marabuchi ability. Collins in the league. Girlfriend Ivory Coast. Bugatti Veyron. Omuka Bugatti Nkamama Aswada. Kevin Top Boy. Afan Charles. Oyo Shaggy glass. 1 million. Protocols, I got a million, no, I can't million away Ghana for not easy. I drop one. And the buyer with a boy, and they gentle. They go see a no million. Bantan, I must say, one people everywhere. Oh, no, my tongue. Oh, yeah, when I go out. Now, I call on, I can't have a statement in the mother sometimes on my side. No one in Lagos now. Ta, or Mobola, where more. Why I know I'm the Lagos. Woman, no got to conquer fear. But if I don't tell you, I'm the calm down. As on actually, I conquer the fear. But after motor somersault to 2 times in express to survive one. Naga Lagos. Muebulo, I'm Lagos. Ọ bụrụ na ekwensu a na-agba egwu na main road a ka ọ nọ make you wait for me na nna abịa Mbonie Doniru Lagos pịapadi ekwutakwa fụkwa ndị nwere accident mpaaki ya maka na mụnwa nwere accident o nwere onye paaki ele m onye pụta ọgbado anya no single soul stop nwanne onye na-enwebe accident anyị aghọta ife bụ accident bụ na the other side in arụghị na ebe a mana ị nọ the other side o nwere ebe dị iche na ndị nwa na onye ịnachiata nwa na arụghị a ịnachiata side o nwere ike ịnata na arụghị a arụ emebisigo arụ adịgo week a na-asị na onye a dịzọ ndụ ọnwụ ka mma ịwa afụsịrị ya mbulukwe doyiru determination bụ ya na-eme ike ema obi aga ọ bụrụ n'ọnụ nje ebe fa nwere accident gbanye ya n'ọkụ ka ụwa fụ nekwa na ife na-eme n'ụzọ be anyị nekwanụ na enye maka na a ga-ajụ kedu evidence and i nwere evidence you go explain tire gbanye ya n'ọkụ mmadụ apụta dee comment n'ibe ya na-ekwu na mụ rapụ vidio na mụ gba ambulance na ya ka o jiri aka UAE ebe ọ nọ onye na-aka akịka chefu na before pụọ na Nigeria na-enweghị ambulance ebe n'ihe ezi ọnọ na UAE ka Nigeria jigo eche njigo nke efubadị towing van sef na-achọ ambulance some people sef aghọtị ya jigo ha na Nigeria ha bụ Nigeria ma ogwe ihe agba gbasara Nigeria enweghị ike isi gị jee kpọọ ambulance because o dobe anyị na ambulance a nọrọ onwekwu nọmba ọ bụ na ambulance Nigeria nwere nọmba ya amụ ya onye ọbụla ga-amụ ya enwero nọmba eji enweta ambulance na-eriva Niger n'Ọnịcha main market mana Ọnịcha main market ga-agba ọkụ moto ga-eji ma generator ga-eji pọmpụta mmiri na riva Niger fuel adịrị ya ka mmadụ na-asị mụ hapụ vidio ọ bụ na m agba vidio a ọ ga-ama na ife a
mpụta na-ekwuye na no evidence. Nwanne agbafesigo m si mba na moto abụkwa accident oge mfụsị ndị mmadụ na-apụta nsị na nga paakị ka mmalife na-emeghị ya paakị ya ebe paakị dị a bit far from ebe n'anya wee moto ebuo paakị kwa after ka m paakị n'azụ m kaba na paakị nwekwe ndị dị ka kọpa fabụ moto na witi fabụ almost 5 na the car. So the guy was like, ọ na-achọ ka Emery explain, ọ na-agbanata break n'anya otu nwaka ife na-emezi. So mụ ayali ya na-ehe digoro di ya mmadụ na-need evidence nekwa ọ ya agwụ nwe ego o si dị ka anya nwe akaụntụ payment ndị anụ onwe onye nwe ebe fa si abịa their family members amarọ nwee ike ama mana fa gbara ebe fa na-abịa point ana o nwere ife ga-eme ime nwe nwa aka iji ewepụta foonu ka ime kọl ị nwere aka ị ga-eji wee mewu call as at that point. So if you need the good video to explain better wee bụ na onye nke a merụrụ ahụ wee si agwa ka anyị waba nna anyị chetido asị ndị Igbo na mụ apịagide ọkụ o nwere ebe ndụ na-atapa m afọ dade maka chi ata m afọ o nwere ebe anyị nụ na Chagamu na moto m ada abazi na gia inye ọkụ ọ na-enye ọkụ mana ọ daba na gia nsị a n'ezie Chukwu mere ọsụsọ na ọ daba na gia nna mmiri mapụrụ anyị kacha m that day mmiri na-ezo anyị kwechi wee na-akwụsị ndị mmadụ ndị onwere onye kwere akwụsị Naijiria mebicha to the point na o nwere trọst ibie ị ga na-anwụ anwụ a na-ekiri gị ekiri onwe onye gba ma ọla itu bịakwute okete ikiri na-abụọ ya dị obodo akasti go wakachi dị obodo kasti gwogwo ka nna gwago na wee gbagharịbazi ka ya emesi wee too trọk wee buli ya ọ bụrụ na kpọma mekanik si na gearbox na mmanụ adịrọzi ya nsị ya mbụ mmanụ kwa so mmanụ bụ problem moto ahụ ya amụ ebe si ege eji ya ọ dị aka moto ndị ọzọ ebe si ege eji ewu n'okpuru so ị ga-ebu ya baa na bit ilu na filin steshọn ebe anyị na bit n'okpuru ka a na-eme ya ebe bọtọm plate adade sọnde ebe ka ya afụ mekanik enwe nke m ji efoniri akpọba kọọlụ kpọgide oburu si ya na ya bịa na-agwakwa ndị a biko ụlọ ofu too trọk ka eto moto a na akụkọ ike akụkọ adọrọ mbịa bụ n'ime ọfịa emesizi wee too ditem ga na wee gbagharịba n'igo mmanụ ibe nna gbagharị ọ bụrụ ọnwa ndrọm ka ọ ga-aṅụ ya ṅụọ maka nna akwa n'igbu e ji rapụ Chagamu after 8 n'abalị after 8 p.m. from ebe nọ to Chagamu bypass ị ga-akụgodi ya ebe 12-15 minutes nzọkwa die bịakwara na da bypass mma na merugokwa Lagos wee pịado ọkụ nwanda apịa ma ọkụ ọ bụrụ ife nji wee na-apịa ọkụ a bụ na fie ahụ ifugokwana fie na aga m akọ nka ya m ga-agba gị nwaanyị ji agbago okwu a I must conquer that fear. A sị na fear bụ greatest enemy of man. Anyị ada-aghọtasị okwu a maka a na-agụ ya ka poem ka news na fear bụ greatest enemy of man in different areas. Apart from gị wewepụta ego wee zụọ ngwa afịa sef o nwere something si ime gị ọghọghị afịa egwu a na-atụzi enwego ọnụ ebe anyị si mba ichefuzie na ọ bụrụ na ọghọghị afịa the first time ọghọghị afịa the second time na third one na-enwalụ gị ife na ọnwa ebezi gị a gaghị arapụrụ gonorrhea ọhụụ ọkwa anyị survive na gonorrhea kịta ka ihe na-emezi ike agwụgị ya na gonorrhea enweghịzi ọnụ syphilis enwe okwu ọnụ enweghị ọya aka ya pụta anyị na-efesikwe those ones challenges na-adị amaghị m na ya tana so mụnwa ji aka nka godu my fear nọsịa buru moto dọya n'ụzọ na-anata ekwu na polisi niile nọ n'ụzọ a mana agbachafa arụrụ onwere ka m setụlụ ụmụ winch niile a ebe niile once and for all nsọ otu ọfa ncha niile ma ndị na-aṅụ ọbara ma ndị na-eche isi fa ga-eri
ma ndị na-eyi ihe mmadụ ụjọ, ma ndị na-eme mmadụ ọ na-alara ụla, ụmụ mmụọ niile aga to sort them out, gbaa na dị ụzọ completely, kene ndị mma ekene, kụpụrụ ndị ga-akụpụrụ, jee ije m nata n'udo. So I've defeated that my fear. Ife a na-ekwu bụ na gị nwazi na onwe gị na-ege m ntị, mụ amaala ka ị mee ka mmụọ mana m ga-alaiki ka ị na-atụ onwe gị challenge. Yes, tụbụ onwe gị challenge. No, that's the only way ị ga-eji wee rapụ ebe ị nọ gbago ha ya. O nwere ndị na-anụ olu m bụ na fa aka m ma agụba ego 1 million times. Ị na-anya na ndụ fa ife afa enwego the money, fa need to challenge themselves. O nwere some certain things a na-echetara fa ebe a, echetara fa fe pick on that thing, capitalize ya, ọ na-adịghị adị. Ọ ka dream gị jedebe. Yes, ebe dream gị jedebe. Ebe e jedebe ka ọ madebe, isi na igbe ejezi izu ike. Ọ ya wetara anyị na this program anyị bịara today. Ị na-anyị na caption anyị a na-ekwu maka Ebuka Obi dị ya. Ebuka Obi, ndị Zion. One, a ga-ebido na ndị niile bụ ndị Zion. Ya ndị a na-eje ụka Zion na-abịa agbawọ. Ndị a efuo na-abịa agbawọ. Ọ ndị a ka a na-akpọ staunch followers. O nwere ndị na-efolo upon na many people na phone na ị na-akọghịrị isi adịrọ onye ahụ. O nwere ndị be anyị na-akọ chik ya na-atọ ụtọ. E nwere ebe a na-akpọ anụ nganga mpi, nwee anụ nwere obi, ike dị na-agbọ na-agbọ. Etu isi wee bụrụ ife na o nwere ndị bụ ona, fa na like ndị bụ ona, nwee ndị like gwadangwa. Ebuka Obi enwee na followers nya ndị bụ nọ staunch, onwe na followers niile a na-enwe enwe. Connection ọ na-achụzi kịta bụ connection government. Ife sola anyị kwuo frontal echi, that boy or that man, sorry, na-agbago because n'ebe ọ kwụrụ ọkụ kịta nwee ụdị challenge ọ debere. Ife a na-ekwute abụ okwu ga-emetụta ụmụanụ ma nwoke ma nwaanyị. Side Ebuka nọ kịta, ife ọbụla anyị fụrụ anyị ga-agụ ya, and o nwere ihe ọ ya eme. Ihe ọ ya eme bụ na ọ ya focus na ndụ ya, because na ndụ ya, we can't change him. And o nwego ndị na-ege ya ntị for the fact na ụmụnne anyị na-efolokwu ya. Anyị niile ire agwakwu ya okwu ka ọ dị agwa ihe anara anyị ụmụnne anyị just like that, convert ya ka ha na-eme ka gị nwa. O nwere ndị a bụ ụmụnne mmadụ, o nwere ndị na-alaikiri ya. And when I like that, we do voice it out. It doesn't stop you from being unable. It can't stop you. Don't want to stop. All the go in there. I never go to brick again before now. Some people now food they have for the very first time. Far from before. I want from before. No, it is their own time. Most of them in fully at 95% of them. Sisi no no ka dị iche iche wapụta wee bụrụ ndị Zion. Ụfọdụ bụ ndị choosing. Ha was choosing mopo. Oge na agbago obodo eje gbakọ ọnya chọọ ya na dictionary ya afịa. Ebe ọ bụla ị chọrọ ya ma Google ịjụ onye ọgwa ebe a na-ekwu ogbo pịọ. Many si n'ụlọ ụka dị iche iche ma ndị Anglican, Catholic, different places bụ that na ha dị ready na chi ya n'ụlọ ụka anyị fa na-eje. You know why? Ebe niile nfa nọ. Ebe a na-eme ebe a ọ na-amasịsị fa ọfụma ọ bụrụ ọkaba si chi ya. So onye ọbụla merụ similar to nke fa achọ. Bịa bụ na onye a dị too young. Ebe a set ya nọkịta ụmụ ọgbọfa. Ebuka dị arọ na set na-abịa na nke ọkwa almost all time ya ka ọ na-eme. Ụbọchị a mere program n'ihi Ebuka na-eme kịta bụ time ya ka ọ na-eme. Ọ bụ na Ebuka mere exist, ọ bụ na ebe dịka ihe 2000 mmiri ga-eri ya, o nwere ga-ege ya ntị maka o nwere ndị
agada gbachisiri ụzọ nọ n'ụkwụ isi onwe ha n'ọkụ bupụta ego na-eme advat na TV ma billboard everywhere. Omokpai, Dr. Omokpai, onwe ihe ọ na-eme ego na Omokpai ga-abịa na Dr. Ezekiel ga-abịa, ọ bụkwa afọ ọzọ ị ga-anụ na ọ na-abịa, ọ ga-ihe ejebe di ya asị nọ na n'Ijebu. Many people na-eje ka eje fụ ndị anya etu ị ga-esi wee kwụọ enye amount ka ije fuo n'owu Igbo. Etu akụkọwa si eji ya nya mere na oge popu bịa na Nigeria niile kwụ stand still. People see different places dị ọba ka oge a na-eme Fada Tans. Onye ọbụla wee ebe obi udu ọ ga-ebife etu onye si eme iyote. This girl a na-akpọ Ilebanye anyị fụrụ akwa oyi wee jee n'ife na Davido obu ụbọchị otu obi m si yelu oyi na agbana akwụkwọ na mbụ nwaanyị nwanne aga m egwu ya agadede ọ na Ilebanye ị na-akụ dị nwa ya na akwa nwaanyị ga-aka anyara aba n'okwu ka mma na-achọzi na ifeso ị na-eme otu a na okwu ka mma na-achọ. All my own decision. Isi na-eme udo mebe udo. Ọ mmadụ ibe m ose I don't want peace. I want problems. Always. As I want problem. No, always. Ka ịghọta. So otu a na okwu ka mma na-achọ. Nwa ahụ bụ Ilebanye ịma na from akpa nwanne m ị na-anya na okpuru ihe tege akụsị anya maka ihe eji yiri dị akpa ka ị na-afịa. Nwanne m gekwe ntị, ị ga-abụkwa nnukwute idiot na-efuru nwaanyị gba ọtọ sị na ihe ndị anyị ifele na-eme. Ịbụ ezigbo onye ala onye yi akwa ka ifele ga-eme ọhọ ngị nwa na-ekiri onye kpọba ngwa afịa anyị ekwe ọnụ onye o ruru ole o ruru ihe hapụ gbaa ọtọ gaa n'iru m ka efife ga-eme. Bụrụtara ya mma enyogide egwu ọsọ bụ ntị kamera nye onye ọfụma ọhịa ị chọrọ ka anyị anụ anyị ga-afụ ya. Na wepụ na anya na saịdị nwa a onye chọrọ ya ka o gosi anyị ala ka o gosi anyị ekirie. After all, o nwere ndị na-eje akwụ ụgwọ nke na strip club ka o wee jefu ike nwaanyị na ala nwaanyị. O nwere ihe ọzọ na-eme na strip club ọ ji ikiri ike na ala. Ụfọdụ ụmụ nwaanyị na-adasighị ada na-arịgo poolu na-arịtu ọ ma na kirie m. O nwere ndị ya dị ego mgbe o nwere ndị na-achọ nke dịrị adị. Oge nka na-etolite ka m na-awọ nda ndị mpa anyị asef na-anụ dọgụ nwunye ya wite ala adịrị ada gịnị ka a na-enjọ kedu ihe ndị mpa anyị maka ụmụ ụmụ nwaanyị ga-ekiricha ị na-ajụgara ebere ha complete slippers ihe nurse biko nchanụ ndị mpa anyị ghara enjọ ya mana ị na-agbagota na 8 ị na-abụ ihe ndị mpa gị fụrụ wezụrụ ebe ahụ. Ụmụ ụfọdụ ịgbakọ ji ihe nke akwụ ọzọ ya erighị ezighị mmadụ eji ihe nke akwụzọ n'isi na ajụzie gị ya na-asị o nwere mmiri ya na-apịpụta na ya o nwere ihe a na-apịpụta ọga onwe ya na-apịpụta nwanne m nke ọbụla ruru onye ama na-ejie atọlatọ ọbụghị ji ihe tegide dara Igbo eze ụmụ iyo nwanne m owebe ụlọ Ebuka Obi ego ya agbagotego for now and ụmụ onye ọbụla ego ya agbagote Naijiria gaa na free n'aka anyị niile ịmụ ihe ọ mere wee kpata ego ka anyị mara ụmụ anyị niile isi ụzọ achụ ego ihe tege maka ihe ọbụla na Naijiria bụ chọọ ịsọvaịv ebutere je n'ụka na-ekele egwu ihe a na-ata abụ ego ka a na-ata abụ ewere anyị bịa nye tesimoni bịa ma egbuo onye ya a na-abịa ekwu nnọọ onye bịakwa kwuo na ihe ọma mere ya na ụzọ sukwuru eje tapụrụ
anọ ya ka ị na-ejere ụka ma ọ bụrụ ya bụ onwe eziokwu ka ije ka ekpere oge ka ị dị ka ndị nka ya kpatara na mgbe ụfọdụ asị ka eme deliverance bifo aka ya eru ebe ị nọ ịda na-aga ka ọ ya bụ maka ịfụkọtago ọtọ ka ya agbajigo ọkụ agbaji at least decide aka gị ma dakwuo ka ọ ya bụ bụrụ na onye ruha na-ana dịtị na-eme ka irugo naanị ma ị wee ghọta nke a na-eme eme ọ bụ na Ebuka Obi enweghị ike esi n'otu ọnụ na mmadụ anya akọchi ya orugokwara n'ọnụ akọrọ ngige oruo na nke akọrọ Peter Obi na ndị otu ọ na-abịa ka ya agbapụ agbapụ ya chere one day kịta anyị nọ na-ebutere isi mmadụ ebe a anyị nụgo dị akụkọ many places anyị mamụ ya nwụ anwụ ọ ejidekwa onye ọya ọnwụ mmadụ onye kwuru okwu a onye si na afụrụ isi mmadụ na Zion ube ihe emeka were polisi akpụrụ ya etibekwu ya etibe ticha emechakwa echi asị na erelizi elu ya maka anyị agbaghị okwu na etibekwa onye ọnwụọ na nke kọpụkwa na onwego ndị egwu na ha gburu mmadụ jekwa kpọpụta ihe a emebikwa afa gị okurikwe these people saying I did this I did ị nwere onye nwoke oyibo ya na-adị ọsụba dị oyibo sụcha onye ọbụla afọ gị igbo so anya na-ekwu ihe ọbụla ị na-agbagharị na wuti polisi ị na-ewesti time the more ị na-akpọ polisi the more a na-eke gị ka na-eke gị ịtọgo abụghị dị famous ka a na-ekwu nọ ịgba na ejinye afem ụlụ chọrọ nnọọ ka anyị chabụrụ atụrụ nsogbu anyị rie brother Ebuka evangelist ata mechie ego ọrụ nke iji wee bụrụ n'ụmụ ebe ka etodebere Amadioha ihe emenwu wọnkwọta ihe Amadioha mere n'ala Igbo ụmụazị apụtasị ụwa nya ma especially ndị ahụ from 1950 ha amaghị ihe bụ Amadioha jụọ ha ụmụazị nya ka ero ya o nwere ha amasị ihe ọ bụrụ na ịma onye bụ Amadioha wee bịa wee kwuo okwu Jizọs ntọ gị nwa ya tọọrụ na-agwa onye agha na-ekwu okwu Jizọs na imechi anya mepe ọka kwụrụ ebe ime anya ife mana ọ bụrụ fọt unu mba ha ya ebrem unu ọ nke unu fụrụ ka unu na-ekwu agwaghị unu maka Jizọs nya ka unu ji ekwu okwu Jizọs abịazie ka anyị kọọrọ unu Amadioha na unu afụ anyị ka ndị isi from 15 centuries ago ọ ka ọ na-adị so mebenụ time unu ịnụsoghị ọgụ gị bịa mebe ife omenala bụ iwesti time no ka anyị kwue ọkụkọ si ya na-ebe akwa ya na-eti otiti na ọ bụrụ ka ibe ji ara anya n'ọkụ ụwa n'onu eghọta ife na-eme iheteghị o nwere onye n'ime ndị be Ebuka ka ya anọ ya ndị anụnwa bụ ya n'isi na ọ mmadụ ka eji ebild foundation ka eji arụ ụlọ o nwere ndị eji ebild na so enwetago basic ndị bụ na at least the ministry amarago know how na every week na 3 million ma 10 million ma 5 million ga-abata basic na-enweta na ego na ndị afịa jọrọ o nwere ike ọ bụrụ na 20 million ma 15 million ma 10 ma 5 ma 1 so enwego ife niile abụghị ibe ya na-afụ n'ụlọ ụka those days ma ịma na ihe a na-eme ebido ụka a nọnwa obere efu abịa na-agụ mmadụ ọrụ n'oche ka ọ na-ada agụ ya n'ụlọ ụka akwa gụsịrị ọnụ efu ndị a esi one a na-aga n'ụlọ ụka ndị chọọchị ụlụkwa nọ na ha na-eyi ka ndị kwaya ma oyi ebe a na-akpụ ya a na-aga n'oche na-agụ mmadụ ọrụ na-agụ ọ ka amalụ ma at least ọ na-adị adị ọ dasi from above esendsi spies delegates n'ụlọ ụka dị iche iche o nwere ndị na-afụ maka dipatmenti ya ka ọ ya bụ enyosi onyinye ka enwe ike sendsi etu ya esi agba mgbe a na-ewepụta ya chọọchị ya nwere nke a dayosis nwere nke a ụkọchukwu nke a katikis ndị kọmiti ndị a otu a ka esi mesịa ya so ndị a bụ ndị eji wee bilugo foundation na Zion na enwego ndị eji agba wọl ndị bụ na ikwu ofe anwụrụ n'ọnụ a na-eme ya IPOB mekwuru ya enwere ndị bụ na IPOB onwe ya gbasara adị ya nọrọ bụ onwere onye anyị agbawo onwe onye agbawo iwe kwuo ebukata Biafra gị wee sị nna forget ya na Biafra
onye kwuru ihe a etu esi wee mee ya ataki ọ bụrụ na n'ịbụ onye ume mmapụ ideliti aka na ọ na-abụkwanụ nke nwere eju oyi otu a nọ ndị Zion kịta na-aba mba na-aka ọnụ ọntu na ama na ya afụgo ịpụta na akọrọ ụfọdụ ime ha ihe bụ IPOB aghọta ya maka na ha fụrụ ya mba ha fụrụ ya oge a na-ekwu wee si na a na-eje ka anyị were kere ebe dị ka Ụmụahịa ebe ka a na-eje na a na-eje Ụmụahịa ala Igbo niile ọrụ listo Ụmụahịa onye ọbụla na-efe esi edi a ego eji ego flag abụọ problem ego flag Biafra onye ọbụla a na-akọva ụzọ ifu men a na-agasi ike men a na-azọ a na-agụ egwu ị na-ajụ ike ọ na-akwụkwọ ndị ike a na-agwụfa ịgba ndị be ya ndị a bụ ndị kwesịrị ya setifa bifo bụ mmadụ owo o nwere ndị na-eje rejista banye mmadụ owo ka nke nwa na-ekwu okwu polisi mmadụ owo na ebe a na-eme ihe ike ha nwa abụọ ndị amị owere onweghị onye amị jike ya etu a ka mmadụ owo dị esi na machin nke ha bụ etu a iwetara polisi na-eme left right mmadụ owo a na-eme left right mmadụ owo so ị bịa nọrọ ebe ị na-ebe na-ebe onye mmekọanyị ị na-aghọta dat na a na-eme ụdị ije join nwa so a sị na ga-eji ọkpa jebe Maiduguri ịdị willing to all strong men bụ ndị mesịrị mmadụ ụwọ akpụtị aka mazọbụ apụta men siri ike abanye mazọbụ anaghị eme mazọbụ IPOB abanye men na-abanye ndị a so in the next 10 years na onwe ndị bụ nepụta na-asị IPOB ha sị uke ndị bụ IPOB ị na-abụ ya na efu action IPOB mgbe a na fa nwere action ya nwa ada agọta ime o nwere ike ya na-enwe mgbe a nwere ike bụrụ enwere ike asịrị century na-ewi mgbe a ndị agha bido kpakpakwa ike mgbe a na-akpakwa na ike ọ na-atọkwa some people ụtọ ndị ọ na-atọ ụtọ achọkwa ka ajọ nwa etu a ka mgbe odumeje na-ewi oge nke odumeje ọ bụ onwe ndị front IPOB ndị a na-anụ ọgụ a na-identify enwekwuru ya na Chelsea before enwekwuru ya na Chelsea before ihe niile nọ na Chelsea ya bụ ndị Chelsea gba ụwọ before ifu onye a idisapia idisapia ndị Chelsea anakwa ha n'ala ị na-ameta eji akpa ha n'ala club I found on that kind of foundation maọbụ ebu Chelsea makwa ha kpụrụ achị Praga ka eji wee fọm ọdịte ya elu chekizie ndị na-alụ ọbụla ya ka ha na mgbe wejekwara nna nwanyị anyị nwa bụ ndị na-agbachitere nwanyị eke ọnụ eke nke eji eri agba nke ibi eji eri onye Chelsea ọbụla kwuru okwu ebe a taa na kwuru nọkwa nọ ebe a taa etu a ka esi enwe ya wee ruo nke Ebuka Obi anọ na nwaanyị o jiri na abụrụ ọ na-enwerịrị ihe na-eme eme nna onye ọbụla ya esi na afa ya ka nọba na-akọsa ịkọ o nwere ndị ga na-eme ife a na-eme anaghị ya na o nwere ndị na-adị achọbụ onye ga-eri iji ala ka anyị ruo ya n'isi onye ka hukọp ji bido iwi na mere ges abaghị ya na-emere nwa hukọp ikunie buru last spika jee na n'ihu họteelụ ụmụ akwụna nọ na-ezi ozi ọma na-atara gwasị agha wuo mmiri ọhụụ iwere ọkọrọba mgbe a na-asacha ihe adebe na bọket ịmụdị toilet a na-enwe oge a batrum a na-enwe na ya dị ọfịs ga efesi ike ije ebe a n'abalị adịghị ịchọọ bọket na-anyụ ihe so ndị a na-eje ebu ozi ọma eje ebe a na-ejekwa. So in the next 10 years now, onwe ndị bụ nepụta na-asị IPOB
ife a bụ ife na like ka ife na-aba na-apụta ife na-aba na-apụta a ga na-akọ about them. Ihe so gị kwuo gbasara hookup. Yes, in the next 5 years ọ ya na-azazi hookup achọtakwa ezigbo afọ n'ụwa ndị ga-alaiki ya mgbe a abanyekwa n'inye ọ ya bụ ife ọjọọ ama agwụ. So Ebuka Obi kunie kịta na ya na-akpụ ndị mmadụ na polisi. It's wasting time. You are wasting your time. A ga-eji gbazuo afịa jee paakị jee kedu a na-akpụ ya Zion ichere ọrịrị ka echere ọjị ime ebe a ebe ọ na-eme eme ka mmadụ na-eje nyanwa na ala iko dị ya ya ka o ji jebe di ya ala ọgbara ya bụrụ followers ebe a mana toyu na ihe ala ike ya na o nwee ebe ọkwa ọ ga-enwe onye nwe ebe ọ na-akwụ iche ekwukatị nọgharịa maka ụkwụ ọzịza ọ nọgharịgo jebe di ya ka ọ ya bụrụ onye onwe nke na maka ọma na controversy ga na-apụta ọ mmadụ ga na-eji defend Ebuka Obi anyị ekwu na ihe ọ emere ebe bụ ọ kpọzigo polisi mgbe ụfọdụ polisi ọ na-akpọdo ibe anyị na-ajụ okwu. So polisi mmadụ ka ejizi eje ọrụ na enokwa n'ihe niile bụ miracle. Ọ ka mma ka ndị a na-eje ụka ka fa na-aghọta na ụfọdụ ya bụ ihe Holy Ghost na-eme. Holy Ghost nwere ọrụ ọ na-alụ ozi ka ọ na-eje ezi fanye na-enye ya ka ọ jee nwee ndị mmadụ ọ bụ ọrụ ya ekele ọrụ eke ọnwa mgbe e nyere Holy Ghost ọrụ ya nwere ọkụ gbaba ndị mmadụ unu ruo unu na-enwe sti prayer. Ọ bụ ọrụ ya enwe ka nke ọlụgụ ndị agwụ na ọrụ bụ ụmụazụ na-ada aghọta iruo n'eluigwe a na-ekwu. Angel Nathaniel nwere ọrụ e nyere ya o so na ndị chief of protocol. Angel Tio wee nọ na gate ya confirm bụ Angel Tio a confirm bụrụ na gate o nwee ebe ị na-aba. Angel niile a nwere ọrụ e nyere Angel Macaulay bụ nya dị nchaji ịbata di ya esi elu ka nwa nwee na-ese anwụrụ. Ọ bụrụ na ị na-ese anwụrụ akpọjego na ya na nke afịa nke ọzọ Angel Dom fa abụọ na-anọ enene blood bụ ka nwa ma anwụrụ ọka dịgo na sistem. Ọ bụrụ ọzọ sistem ị na-anachighị ya n'ọkụ ịbanye n'ọkụ direct ebe a bụ the final test. Enwere ka esi ka Holy Ghost ọrụ e nyere ya abụghị ihe na chanel ya ka m na-akọwalụ gị ị na-waste. So ọ bụ na nke ọrụ ife na mmụọ ka nkọkwalụ ife dị na mmadụ. Ebuka Obi na-akpọ polisi mgbe ụfọdụ ihe ọ na-eme ka ịghọta na ọrụ ife dị aṅaa mee nke iji akpọ polisi. Ndị polisi a ha na-akpọ na-eso ha ka ọ ifeba polisi na Zion ama na-efugo ihe o ji akpọrọ ya bụ ka ịghọta na mmadụ need protection from so many things. Ya edere na Bible na Psalm 23 abụkwa eziokwu. Agwagoro okwu ka mma na-achọ ihe a dị na Psalm 23 abụ eziokwu. The Lord is my shepherd, I shall not want. You must be able to want. How about I shall not need? No, I shall not want. No, why? You must have want. You need a want drink, a want drink, a want drink. You need a want drink. Mano will give you need at that particular time. Mano de punky need, no, I can provide. No want. About here, that's nene ọfụma ka e wee weta ebe m na-eje. I shall not want. So onye nwazi na onwe ya nwee want. Ọ jeje were eke ga-anọ stand by. Nke nwa na-eje were stika mọkwe na-achọ olive oil na ihe ndị a niile na ga protect. Ịpụtara n'anyasị arụ a na-acha nwa gị ọkụ oge na temperature nwa na rice ije were olive oil
ije wele olive oil na-ete nwa na-arụ isi adọkwago mma m sorry mana ana magbago eziokwu nwa anwụọ ma condition ya dị worse on gị olive oil bụ mmanụ eji eri nri nọ ife obodo nwere ka fa na-ewepụta side ni nwere olive oil side be anyị nwere groundnut oil ndị ọbụla ga-enwe nke fa nwere n'obodo fa ọnụ maka ọnọdụ ka ndị side ahụ bịa sị na mmanụ anyị na-agwọ ọya si nyebe ha groundnut oil onye abịa ya supply ya groundnut oil dị ya onye arụ ya ba nwe ya were groundnut oil ite nwe ya na ọ ka anyị na-eche eke so ya nwere na-ewere ya na-egosi gị nekwa ihe ị niile so anybody ọbụla na-asị gị were olive oil were nke a na-epawa dị ya onwe epawa dị ya ife merụ na Catholic Church fada ọnaga ka ọna mgbe afa nwere okwu ife gbasara anyị asịkwa na ọsọrọ this that na ndị otu ọ gwaghị ka ya si wee rezi ego by ile olive oil ọ biznes a na-eme n'ụlọ ụka onwe onye na-eme biznes na-enwere interest ọ na-achụ mana esi na chọọchị adịghị monetize agbaghị na ihe ọbụla onye Igbo wepụtara onwe ya na ya ga-eme bụ ife dị monetized onwe ka o si wee gbasa God onwe ya gbasara God na ihe a na-eme ana onwe ofu mkpụrụ onye Igbo na-eme ihe ụka asịghị na ya dị honest it's not possible ọlụ ka esi iti weda ma ọ bụ St. Peter Mgbeni nwa Anglican Methodist ma Catholic ma ife niile assemblies ife niile a bụ business ka esi iti o nwere ndị ji ya wee nọrọ ọfụma like onye isi a kwa mmadụ tiri ya ha nche niile efu na netwek edebe na iPhone ihe niile onye Igbo na-eme mgbe ego adịrị ya o mechie ya ozugbo onye Igbo ahụ ekuni na-eme esirega ị na-eli ọ na-agba mma na-agba fresh goro moto na-agba na-aka akụkọ na-edozisi ụlọ ụka ya onye Igbo wepụtara taịm si na ọ bụrụ biznes Facebook ka ị na-agba ka ị monetize ya ọ ihe na-agba ana once ị monetize Facebook ị na-afụ agility gị ka isi eti obi gị niile dị ya ife iji eti obi gị ebe ọ bụla story adị na ịkọ ife ị na-eme ya bụ gịnị ọ for monetization so ego ka ị na-achụ ọbụrụ ka onye nke na wepụtara onwe ya ka arụ ọrụ Chukwu ọrụ onye bụ Chukwu ebe ka Chukwu anọ onye kwensu ka ị na-arụ nke gị hapịa ihe a bụ onye si itite nke ọbanye onye si itite ọbanye many people jere isi itinu nke Ebuka Obi enwego many people like him ma ha ititọrọ ọgwa Ebuka nwe nwanne osi ititewu nke nwanne esi ititewuro nke mana ọjọọ ya nụrụ Ebuka na iwetago ọlụ ka a na-esi so otu afanwa nọ si na fafilo na ifefa na-eme na aya ekwu izela kama na onye kwusie nyanwa art ife ọchị art ana dimo na art dimo anyị na-ama ode mmadụ ọgwụ ana asọ onye na-epreach ife gbasara Jizọs ihe epreach sie love ijejeje dịkwa brutal o gosi na ị na-practice ife ị na-epreach ya bụ na ya Jizọs kwuru edere na ụlọ si na-ekwu na Baịbụl ama aga aka ndị gị debe aka ebe ugbo ole ka mmadụ ga-emejọ gị iwe revenge ya 70 times 77 na Ebuka onye kwe ka aka ọba na about 70 times a day nye pụta nọ na Facebook castigate cha ya gbanyụọ pụtakwa castigate gị dị ya ọ ya respond ọ threaten ya ga-eji eke ma federal ma ndị otie anaghị efu nke mere na Obosi according to ndị a na-agba ya n'ọkụ mana ha frọ the full video ejikwa were hilux wee bukọ ndị polisi bịa this that ejebe ka eje enforce one nke ọzọ so ihe gị ajụ onwe gị bụ inwelu time enforce ore ya mana inwe ha time enforce ka ndị mmadụ nwee ọrụ a na-alụ ebe agụụ na-agụ ndị mmadụ ma enforce aka gọọmenti
ife ilo ni nwere dị ma fọsụ aka ije werekwa gọọmenti na-eme anyị opres dekwa ya ka ị chụọ onye mejọrọ emejọ onye mejọ so polisi a na-arụzi ọrụ ama na ịbụzi nnọọ propagatọ nke nwa bụzi nnọọ onye chọrọ ka iwu be anyị dị nnọọ o wee bụrụsọ ebe a ịpụta nne ya ka ịchọ ịlụ anyị apụtawaga complete ka na be nna dị mma a ga-echebezi mgbe iji wee budata ụlọ ụka mgbe iji budata ụlọ ụka ka bara anyị ejide mma o nwere ike bife ibudata ụlọ ụka bụ mmadụ anwụsị anaghị ya so ọ bụrụ na ịchọ ka enforce isi na ndị ọgwụ si na ndị anọsiri ime ọhịa na-akpọpụta ha ka ha soro rụgharị ọrụ na ndị otu so many things okwu gasị anyị na-ene iwelu polisi ije jekwuru onye mejọ ọnụ ọ bụghị ihe edere na Baịbụl ọ bụrụ ihe edere na Baịbụl hapụ ọrụ na onwere ndị nwere ọrụ ka ha rụọ nwere dị ọtọriti nwekwu ya dị wrong with a report na ihe ọjọọ dị one a na-eme let them go and investigate fame investigate ọ bụla eziokwu feme dị arrest ma ọ bụ na fa ga-emesi arrest femegoro arrest mee investigate point kwa aka n'ife ndị ọzọ na ihe na-eme na be anyị mana edi sectional ọ dịka onwezi ihe na target iche anọ ife ilu nọ ime ihe dị one ka femugo wee na-aga na-enwere ike ndị chọrọ ime ife a na side fa na o nwere ife a ga-emenwu ma ọ n'iji gị kabanyere ego ife ọbụla ga-eme ka ịdị famous ga-abụ something no man na-eme ọ bụrụ na ọnwa ya ga-emenwu ya nọ na onwe bụ emelia of recent time during your time you decide ya ka ime ya ọ na-ekwe n'ife emerụ before after show casting n'ime ha na-eme ya ana ọ dịghị ọsịsọ ka ime ya your end adịkwa so short ending ga-abụ na ị ga-anwụ nọ na your fame agwụ ozugbo Ebuka nwere many challenges facing him na ọ bụrụ anyị dị famous ka a na-ekwu i maintain ka fame ga last for some years fame nwere ihe obu abịa ebe butere gị ya obu abịa ifụba ndị a ka ha ọ dị wicked na fachọ ka emebi afa gị a ga-emebi afa gị na ha ọkwa ị na-preach Jizọs ọ ebe emebia nke ya when I have important call as well. Sorry, no. Yeah, sorry. I have one office. Okay, then go measure the place. Okay, I can go measure the place. Oh, now. Sorry, a ga-ekwu a na-ekwu a na-eme ihe niile makọrọ mmadụ ka ego gị ya ka iji wee kwụrụ ka ime ihe dị na mmadụ ga-akwụkwasị mba n'ime ebe mmadụ ga-akwụkwasị ọ bụ ozi omebe na side gị so ka ịgbalụ dat na otu anyị nọ we can't stop talking about him and the more na-atara ihe a na-afụ ya na ọ dị high handed handedness yes so ọ dị oji ya emezi ndị mmadụ intimidate maka ị na-enyi isi ya na-apụta ịmata ndị polisi ịmatago ha a na-akatakwa jụọ ọga ka ekwana ha nwa n'idiri ịrụ ọrụ ha n'idiri ịnọ ọrụ ka a na-arụrụ gị ọrụ a na-arụrụ gị ọrụ a bụ ije na-eme ndị mmadụ arrest ka a na-eme ya ka afọ abụ na ha nwere ike jee ọrụ a kpụrụkwuo ma ndị na-enwere ihe ịma polisi be anyị ka ha si arụ esi ha rụọ 2 ha rụọ 6 ebe esi aja kpụrụ mmadụ eru akpụrụkwuo ndị ọzọ ma ndị na-enwere ihe ame ọ bụrụ na ka ha si emebisi afa eruo famili eje wepụta ego jee gwa onye na-amụrụ ọdụgụ na-ekwubu ihe gbasara gị ma eme maka gị nwee idile onye ahụ ọrụ for 1 week enwere ike idetain ya onye enwezi ọya arụ before pending mgbe ejimesi investigation so ị mara ndị polisi ị ga na-agbakwa mọ from inspector ịchọ ka ị mara ọga ị mara DPO ọzọ ịchọba ka ị mara kọmishọna ọzọzi bụ ka ị mara IG and ijide kọntaktị IG ị ga na-enye ya ọrụ ị na-akpụ ndị mmadụ aghara maka anya na-ekwu mgbe a ga-eji ewere n'ọgbọ nọdụ na nke ụmụ nwaanyị na-ere mgbọrọgwụ agba ya dị kaikai nke nwa ka eji wee na-anọrọ ọnọdụ nkwụ ịghọtago etu a ka o esi wee na-aga everywhere
so nke ọma ma nke ọjọọ anụ na ndị mmadụ akọbazi ihe ọjọọ concerning you ọ ya bụ na renugo abụ amami na lọtara o nwe ogodumeje nọ n'ọkụ 2020 2021 odumeje ka nọ n'ọkụ 2019 odumeje nọ n'ọkụ kpoo followers ndị redio chọọ ka ebuli ya ha nwa bụ lion family ego adịdị a yotago ọ bịakwa wee ka oge ewu yotago ebidokwa criticize bịa and if you watch fụrụ ọgbapụta n'ike mgbe a fem bụ ka o si ọ na-enu ọ ga-akwagide gị ihe mana ejighị ọfụma o wee bụ ya ọkwa ya ga-ebe a karịa ya fem ife kwagide odumeje kwagide kwanyere ya aga nduje etu Ebuka nọ na ọ ya na-akụ ya kịta from ọgbatabago ndị polisi gọvanọ bịakwutere ya mgbe a na ọ na-achị ime kampen ọ na-adị ya ka ọ dịbanye ego ụbọchị emegide ya o nwere ike erufa kedu aba nwoke a na-ekwuru ndị Islam ọnụ ha nwoke Hausa anụwa na-ekwuru ndị Fulani na-ekwunyere ndị Fulani terọ gịnị ebe a na-akpọ nwoke ahụ echefana afịa ụbọchị Ebuka ya ebe a ya kwuru Ebuka akwaluo ya saya igbe Ebuka nọ na-agbachi ya ọra gumi nwanne m Ebuka nọ ebe a na-agbagharị Eze Obi eburu ụzọ gojet ebe a ka ọ nọ ebe a ka aka Ebuka Obi nọ wee daa maka chi Ebuka Obi nọ dịka eburu ụzọ gojet ebụla sị na Jizọs first onye ọdịnala eji ego jet iwe ndị na ofebe n'elu sisi kama ha esi na Ebuka Obi emenwuzi na-ahụ enweghị ka agụrụ nke ya $270,000 Ebuka nwere ike otripuzi ya go nke ya $600,000 anyị nụrụ na-echedụ ka anyị mara ebe plen anyị efe plen a fe n'elu sisọ mụnwa ga-eji pawa m dọtuo ya ihe a ka ụnụ kweta na ọ na-eme so o wee bụ na otu ọ nọ kịta ọ ga-eji nwayọ ka anyị nwere nwaanyị na-abụrụ ya ka agara ndị beji etu anyị si abụ ya alọ ga na-eme explain steeti o wee bụrụ na nwaanyị anya kpọrọ a na-akpọ miracle ụmụ ya na-agbabụgharị n'ụwa unu ewere iwe program anyị na-eme kịta mba biko ụgbọala emuvu anyị eruwa na bus stop ọ bụrụ na eruwa na bus stop ga-eche ekwu iti ụwa amamịra ghọta esi Lagos batacha afọ so ka m chetara ogibe na Lagos ụwa mma apụkwa ọ nọkwa ọnụ ya so biko echefuna anyị mere buru gafee na bus stop etu ọ nọ n'ọkụ many people na Nigeria ife ọjọọ dị iche iche na-eme na side ya ife ọma na-eme that girl bụ miracle wee kunie anyị wee fụ miracle ife nji wee malife na-eme ụmụ ya na-agba n'ụzọ na bụ na afọ nka Matias Ezeakụ nọ na-abalị skibo na-abalị ya wee na-ajụ ka efe na-eme wee na-ekwu na the same year jee na nke Ebuka Obi nya bụ ihe dị na news Ebuka Obi wee na-ajụ ya
kedu ife ịchọ ka emere nwata si ya need help ya need help Ebuka Obi kwesịrị ịghọtagodu na ọ bụ na dis girl na-ada afụ ụzọ na etu esi ekwuru onwe onye a ga-akpụ ya je na nke ya na onye ahụ na ọfụ ha na onye ahụ so na ejefu onye a o wee bụ na onye a ka o jire wee ruo dutoro ọ na-afụ ụzọ o wee na-adụ onye udo ya na ọya na onye ahụ Ebuka Obi kwesịrị mana da girl ebu na ejugodi ajọ wee confuse the girl because ya wee na-anụgodo onu na-anụ sound maka onye kpuru isi na-anụkwu ihe ọ na-ekwu so ọ na-anụ ihe niile na-eme ebe a etu ndị mmadụ si eti mkpu ọ na-anụ ya si isi ọbịa before enye ya that opportunity so wee bụ na ọgịnị ya nọ iwee na-ajụ ya ụdị help o need ị na-ede ịjụ ajụjụ maka ịbụ ọfụchalụ fancha o kwuchara fancha ọ gbachalụ fancha before bịa ebe ị kwesịrị ịma ife nwa need ọ bụ ebe ị ga-ajụ bịa na blind Bartimaeus ọmụ onye bụ Bartimaeus ọ ma anọ bụ Bartimaeus o ji anya ya wee fịa ọ dị anụ ka anyị nwa bịachalụ mgbe ahụ iweta fọ ya nwa ịma n'ihe ịchọ ka ọ na-eti ebe mgbe bụ achọrọ nka mfụ ụzọ achọrọ nka mfụ ide enu adịrị iche isi ugwoma dị iche ofu ya nwata need help n'ime ndụ mgbe tikema na-ajụ ya ka ị na-ajụrụ ya ebe o need onye efu na-eju ya o need iwe gba anyị nkịtị ịbụ onye ọjọọ nna gosi daa kedu ịchọ ka o merụ ka emere ya asị ọ sị gị nye 100 years mụọ ihe emenwu ya ịgba na ihe emenwu ị na-ajụ ụdị ajụ ya ọ dịka onye fụrụ mmadụ na otu na-ajụ ya ka ịgbanụ ka o si aga ị na-ajụ ya ka ịgba anyị ajụ ya ọgbagba ka o si aga onwe ihe emenwu onye kwuo na onye fụrụ gị okwu ihe ọtọ good morning na-ejesi ike how are you nke dị ka ị na-ajụrụ mmadụ how are you ọ sị I'm not fine ịkọ the chat ejiri onye jikọtakwu ya jụta gị 1 gig ma 2 gig ese ndị ese Ebuka na-afụ nwoke fụ mmadụ kponye mmadụ n'oche na-akọrọ ihe na-eme na ndụ ya fụziri nwa ajụbụ ya ihe oni Ebuka anyway ọ ka isi mụta ka isi esi ite after show casting ichefu na-ezu ụmụ ihe oni ya a ga-analize ihe ebe a na-agwa ndị mmadụ nke ka o si wee ihe mana ihe dịdị abụdat na this live program ị na-watch a ga-eweta ya n'isi njedebe na nye anyị 2 minutes oge ebido ọzọ ka anyị wee nwee ike correct ya 1 or 2 things anyị na-afụ n'ihu ị ga-join kwa anyị again ka anyị wee finish the story maka ihe anyị bịara kịta bụ ka anyị rụọ full analysis na ihe mere n'isi miracle na Ebuka Obi for another program entirely. I got from. Thank you so much. Not enough. I get work it at 2 minutes. I said earlier the team.